oge ịkọ ife n'ala erugo, mmiri ezogo, onye ọbụla na-agba mbọ iji fụ na ọ kọrọ ji na ọka n'ala, maka na ọ bụrụ na ịkọ ihe oru mgbe a ga-eme harvest onwe nke ihe eri and ndị mana agụrụ dị. Uplift to elephant umbrella ife na-ekwu na bụ 99. Nwa igwe Herbert has been laid to rest. Wife and son has been laid to rest. Kedu ife ndị a na-enweghị? Kedu ife aha enweghị n'ụwa? Kedu ife ị ga-akpa? Kedu ebe ị ga-akpa afa? Ebe bụ na-erube? Kedu prominent person in society ndị a na-emetibe? But ha bụrụ ndị egwuru 6 feet, egwuru nna, egwuru nne, gboro nwa. In a twinkle of eyes, everything ha nwere abụgo vanity upon vanity. Kedu ife na-achọ ikwu? Ebe ọ bụla na ekiri m this afternoon, this evening, this morning, mana ama that na this life is full of surprises. Life is full of surprises. In a twinkle of eye, you can get it. In a twinkle of eye, you can lose everything you have. It's very simple. So, ịmara nke ọ bụla ị na-eme, just be good to humanity. I keep on saying it. First thing in life is humanity. Any other thing you're thinking, if you cannot serve humanity, forget it. Ọ bụrụ ime mmadụ ibe gị ihe ọjọọ, give me respect ka efu good thing in life, ọ dị possible. Maka na enweghị ife ya kpafu n'ụwa anụ a, enweghị ụdị moto ya kpafu n'ụwa anụ a, enweghị ụdị jet ya kpafu a, nwa igwe Herbert na family ama menwe afford. The other day ka ha moved to their multi-million naira mansion in Ikoyi. Kita na that mansion na either na ere or dị ebe aha oke ngwori ejire mere palace. Vanity upon vanity, as they keep on saying. Vanity upon vanity, as you always hear every day in your ear. No matter what you think or what you do, this life is full of surprises. This life is sometimes things you didn't expect and nothing will happen. So God be in me, focus on God. Humanity first. Humanity first. Because at the end of the day, or if you marry, kejire ejitegi, akeje maro nye, keje ang mairege, aka ni kwa akebe akwa aka nno, wawe na aga. So kefa na chiku na, be careful on how you treat human being. Be careful on how you see people around you. Because at the end of the day, no matter how you see it, no matter how wicked you are, one day a grow 6 feet, I don't get back but jazz and gaga. Life will continue immediately. Nothing will happen. So rest in peace. We go, wife and son. I pray that God in heaven will grant you people eternal rest. Share this video. Dalono.